N'obi mwute mana n'ikene Chukwu n'ezigbo ndụ o biri n'ụwa a n'ịrụ ọrụ Chineke ka ndị ezinụlọ Onuorah ndị ụmụ anụgo nke dị n'Ifite Dunu ma dịkwa n'okpuru ọchịchị Dunu Kọfịa na Anambra steeti jizi na-akpọku gị ka ị bịa maka akwamozu nke di ha hụrụ n'anya, nna ha, nwa ha nwoke, nwanne ha, ọgọ ha, ya bụ Deacon, Deputy Comptroller, Surveyor Frank Ugochukwu Ejike Onuorah. Mmemme akwamozu ụbọchị Wednesday ọnwa Maachị ga-adị n'abalị 25 ọkụ elekere 5 nke mgbede. A ga-adara ya abalị na ngurube nna ya nke dị na Chief Isaiah Onuorah Road, ụmụ anụgo na Ifite Dunu. Ụbọchị Thursday ọnwa Maachị ga-adị n'abalị 26 ọkụ elekere 8 nke ụtụtụ. A ga-ebupụtazi ozu ya na be ya ka ọha na eze hụ ya anya ikpeazụ ma kwanyere ya ugwu ruru ya. Ọkụ elekere 10 nke ụtụtụ a ga-aka ụka akwamozu na ngurube ya. Emesịa nke a enyi ozu ya. Mmemme akwamozu ndị ọzọ na ịnabata ndị ọbịa a na-aga n'ihu. Ụbọchị ụka ọnwa Maachị ga-adị n'abalị 29 ọkụ elekere 8 nke ụtụtụ. A ga-akazi ụka ịtụ mmamma na Redeemed Christian Church of God, Ifite Dunu. Ka mkpụrụ obi ya na-achọghị nsogbu mgbe ọ nọ ndụ n'ụwa zuru ike n'ime onye nwe anyị, amen. Onye binyere aka n'ọkwa bụ Injinia Ugochukwu Onuorah, ACA n'aha ezinụlọ.